Kan mutum ya yi baki da duniya, duniya mai juyawa ne. Ẹ mú àfọ ayé ṣe ṣàkàrà, ayé yìí kò ṣe jù. Onye ji n'ụwa mmanụ onye ji n'ụwa ya isi ọjọọ anya na ọ ga-adị mma emegbukwa n'oyi ka mma anyị bịara ụwa anyị ga-ala ala chi jiri eji n'oge efe ọzọ ejighị ụtụtụ ama njọ ahịa ụmụ ogbenye tụkwasịnụ Chukwu obi unu ekoropụkwa n'obi Chukwu dị o mesịa ọ ga-adị mma i nwere ọgụ moto na ụgbọ na-efere elu ejikwana ha mmanụ ejighị ike eme ụwa ụwa anyị nọ na ya bụ ụwa about town ụwa mekwe about town gerere ntị ndị bụ ụzọ ga-ebere azụ ndị bụ azụ ga-eburu ụzọ ndị landlord kpachara anya ndị tenant kwụtakwa ụgwọ ha onye ji na-enwe mmanụ mma bụ n'onyinye chi ndị na-achachi kpachakwara anya unu emegbula ndị unu na-achị uchichi gazi ụtụtụ abịa ọnụ kwuru njọ ọ ga-egbu mma anaghị emerụ ụwa akpa obi were ndidi sobe n'ụwa echetakwara m nwa Obama Barack Obama onye Kenya wee bụrụ eze ndị Amerịka ụwa na-eme ntụgharị jiri Chukwu mebe ọnụ o jiri Chukwu tawa mba asịrị jiri Chukwu ya bụ isi o ji Chukwu n'oji ihe yes o si na chi adị mma ya feterenu gị Nwachukwu ọ kwasịrị ụmụ ya onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ ihe atụ moto ya tụkwa ọkada wetuo onwe gị anị ahịa onye zụsịa ọnaba abanịzina onwe gị elu onye ma echi ụwa na-agha agha amị amị achị achị ọ bụ mpako na-ebute ọdịda nwa bụdị nke onye Elu
taa ozu echi. Etu a onwe mika o si na chi adị mma. Anyị kpebere Chukwu ekpere amaka. Onye ekpere bụ onye eze. Ẹ jẹ́ kí a máa dúrà fún Ọlọ́run pé ó dára fún wa. Onye ekpere bụ onye ngọzi. Ku dinga bauta ma Ubangiji ko ni ke yi kyau. Onye mmeri bụ onye ekpere. Stop boasting with the world. Come on, stop boasting with your wealth. Who do you think you are? Every created thing can vanish in a second. Begin to boast with the Lord. The world has no arithmetical formulas. Remember Nebuchadnezzar. Remember Joseph. He moved from pits to prison to palace. Begin to boast with the Lord. He does him with ability, in his independability, in his inexhaustibility and divinity. You will be blessed. He is all in all and faithful, ever reliable, and is the all-stuff of my life. Amen. Bàbá tó bẹ̀ lọ́run ó ti ṣe ń rí fún wa. Onye ọrụ ebube anyị imela, Chineke m imela, onye ọrụ ebube anyị imela, ebube igwe imela. Ubangiji mu da yake sarauni samaniya ai abu ne kyau. Onye ọrụ ebube igwe onye ọrụ ebube igwe Ó ṣe Jésù. onye ọrụ ebube igwe Eze Chitoke Abiama, ndị eri atụ egwu imela, ekene aka ndị nyere anyị imela, n'isi ụmụaka imela, Nagode Ubangiji n'isi ezinụlọ m imela. Ihe bụ Tulugo ege ebube beautiful rock to me imela. kyakkyawan dutse, kyakkyawan dutse. Beautiful rock to me imela. Òkúté rere, òkúté rere. Rock to me imela. Beautiful rock to me imela. Beautiful rock to me imela. Ọwọ́ náà bọ́.
God is happening in your destiny. God is blessing your destiny. Like the Moses of old in Exodus 17, I lift up my hands to the Lord for victory, the hands of favor. Oh! Chineke kpojuo aka m na ngọzi. Mejụọ anyị n'otite mmanụ nke ọrụ ebube gị Chukwu. Ekwere m na ịbụ onye ọrụ ebube ka m gwụrụ gawa ije isi hụba ụzọ ndị nwụrụ anwụ dịkwa ndụ ọzọ. Thank you, God. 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 Nagode Allah sarki. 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 For your healing, so Lord. For your deliverance, so Lord. For the wonders of our creation. For the lives we have today. For our going out and coming in. For the miracle of our life. For the success you are giving to us. For your goodness and mercy that are following us. For your love, Jesus. For your death at Calvary, thank you. Every adoration, yo. Every baganoka, yo. Omnipotent God, Rene, Irene, Rene. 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 Oh, Bangijala, Rene. Komi, Rene. Alpha and Omega, Rene. Lion of Judah, Rene. Hey! The reign of God. God is reigning in my life, in my situation. God is reigning in that your family with an ugly story. God is reigning. I say God is reigning. He reigns. Thank you, Baba. I praise you, Baba. I worship you, Lord. You are
nations, in your vocations and professions, even in your temperaments and your enigmatic codes. Let God reign in your destinies in Jesus' name. Amen. Madaukaki a filin daga wanda ya kashe zaki. Oyike akabawara agonu. Alabara ni o, kò sí ẹni tí ó dàbí rẹ̀. Oyike akadawara agonu. Oyike oye njem ọnụ akadawara agonu. Oyike akadawara agonu. Oyike chi na bezemo akadawara agonu. Oyike akadawara agonu. Oyike chi na-edo nsọ akadawara agonu. Thank you, Jesus. Shira baba kuma sendere bokira masheri makeya baba Ewoni dokinta amadokinta Oh mighty God, specialist in impossible. Mighty God, you turn lion into pieces. Mighty God, you turn into pieces. The lion of death, the lion of fear and wretchedness, the lion of barrenness and confusion and sin, the lion of failure and disappointment, lion of Ushinaja, Agugwo, you turn into pieces. For you are the lion of the tribe of Judah. In Revelation chapter 5 verse 5. Lion above lion. Children of God, weep no more. For the lion of the tribe of Judah is able. Open the scroll and unseal it. Oh. In Nehemiah 4:20, the Lord will
special sons and daughters. The Lord remains special in your lives. Amen. You have the Lion of the tribe of Judah by your side. Fear not. So make a joyful noise to the Lord. Sin. You have the ultimate power. Power over barrenness. Power over the forces of darkness. Power over the occult. Power over the spirit of failure. The mighty God, after 4 days, and my children shall begin to succeed. You commanded the dead man, Lazarus, come forth. And he came forth. So that you are the resurrection and the life. You too, you will come out. I say come out. God will turn your tomb of death into the womb of life. Yes. In the name of Jesus. At the mention of your name, I unbind you. At the mention of your name, Jesus. In the name of Jesus. Every mountain melt. Let your wretchedness bow. Let the spirit of death in your family bow now. Take the power of life. In Jesus' name. Conqueror. Conqueror. You are the conqueror. My Holy God, Jesus, my Emmanuel. When the man in battle, I love you, my God. Ocean divider, praise be to your name, my God. Holy Jesus, I love you, my God. You are the God.